asị m that na ọ bụ na nwanne gị ka a na-apụrụ ya na nwunye ma ọ bụ na ka a na-apụ ya na di ya and o nwere somebody na-help negotiate ndị na-anapụ ndị mmadụ attract ya afa and ịma na onye afọ na-edeliver anyị na-afọlụ ya na dị social media wee reach out to that person wee weta the money ndị na-apụrụ nwanne gị nwaanyị na di ya maọbụ nwanne gị nwoke na nwunye wee nye the guy the person wee ruo on the way wepụ some money nyezie ndị na-apụrụ this year people uncompleted money, right? Then ndị a na-apụrụ this year people wee say that na ego afọ ezuru ezu, so therefore not also onye ka get release, which is that na ọ bụ na the money zuru ezu na get release for now. Do you understand what I'm saying? Now for will release just also onye i wee chọpụta na onye afọ enyere that money short to that money and all because of that ka ejiri wee lapụ nwanne gị nwoke afọ. What will you do? Now, if you will repeat this video, I will comment info because you see us in this country, so many of us are worse than our politicians. Now, only I put on my comment section, even post if I was please, who called Harrison on that case of napping, or did Harrison call them and beg to go for the case? Why don't the brother, as you said, go and release his brother? Why Harrison? Please, I need an honest answer. If you don't manage, when I assume that na only need an honest answer. Only a kitabu human being on it monagenabo. If you not even go pataleke now, can to another comment here, but only reply here. So now, what you guys are doing now is justice for the nappers of their money. I'm not even the now another comment here, but we'll see come again. You keep shifting from the question. Again, reply. They said that no unnecessary question. Why Harrison? So now that Harrison is in detention, so if there is any kidnapping again, who will now go to give the money? Since the person who is being known as the money deliverer, as you point out, he have been set up. Do you understand him? And arrested. Who will be doing that now? If I be for now, if enjoy kowalo neba. This weba no is supposedly got this host to label. That person in question, AJ Makia, will raise that money. KJ rescue a well short to that money. Then, unfortunately, the kidnappers releases the man. Here, the bone of the contention. Because Obona Harrison carried out that thing successfully, you and I will not be talking about Harrison now. Harrison gave Welukwe Guroria. I got one praise and on a good job. Mana problem I suppose we got tane. Na tampala money I suppose we lazy. This couple. But unfortunately, when the kidnappers now find out that the money is released, because now the money is released you phone. And this is why on say if you in a corner social media, obo no one negi ana apollo yana die ma nya na nwunye unu wee gbagharịa were ezie ego na ndị na-apụrụ ya na demand 20 million wee gbalịa wee release that money wee kpọọ the person ịma that na ọ na-arụ the kind of job ijere school people and he deliver and ị na-afụgasị activities na social media, then onye afọ ruo that place wee wepụzi ya the ego eweji because of na ego afọ ezuru ezu wee release ya ofu onye. As I'm talking to you today, nobody knows. No one have caused akaji no then look on lang where's can juoge obu no one negi ki father kwasa kedi ki gesi we treat Harrison igemeti bunye ki geje report to the police ko igeme jungle justice n'isi Harrison ko betu isi present okwu na social media keta na nwanne gị ka nọ n'ọgbata ọnwụ na ndụ. That is my question. Maka onye ọbụla ọ na-eme omume na-ebe obube.
na onye agha adịwo na nke na-asụsị weta mbazu ji, na ọ ya abịa eburu ozu onye ọzọ n'isi ọ dịka ebu ukwu nkụ. Anwere onye na-asị ka a condemn Harrison, but achọrọ m ka unu ghọta that na onwere onye setịrị Harrison up. Ọ bụgodo that na-ese etie ya up, why ọ ya eji wee ma na the trap na iwepụ ego enyere ya ka e wee deliver somebody nọ n'ọnwụ. Ife a na-ekwu okwu ya bụ na o nwere onye eji nọ n'agbata ọnwụ na ndụ, and mụ na gị na-abụ knows ka this country si function. Na report go to the police will not help you. And ndị a na-apụ ndị mmadụ na-ekwube sometimes apụta sị gị na involve police na o nwere ike na onye afọ ga-anwụ. So mgbe na-ajụ gị ebe a, ọ bụ na nwanne gị kedu aka ị eji wee na-eteritere Harrison ma ọ bụgoro na ife iru na iru ị ga na-ene ya ebe ife anyị dịgoro out na the reason wu because of na atampago the money na onye mkpatara nwanne nwoke ka m ji wee nọrọ there. Ị ka ya emecha ghọta, time will tell.